Otu akpọrọ Anambra State Association Women in USA Incorporated ASA Women Cancer Coalition in Nigeria ekesago ego dị otu nde naira ma bụrụ nke dị n'akwụkwọ ego chek bụ nke nyere ụmụ nwaanyị anọ n'otu bụ ndị nwere ọya kansa. Ego a wee gbakọtazi ya dị nde naira 4 ekesara na Anambra Steeti. Mmemme inyefe ego a bụ nke were ọnọdụ n'ogige ụlọọrụ Anambra Broadcasting Service Ọka. Onye nta akụkọ anyị Chibụzọ Okoye kọtọpụrụ akụkọ a nke ga-anụzi ugbu a. Ọ na-ekwu okwu n'oge ya bụ mmemme ka onye chọpụtara otu a ma bụrụkwa onye isi ha izugbe bụ dọkịta Antonia Ume, onye ọ bụ onye isi ha na-ahụkọta maka ngalaba ọwụwa anyanwụ Naijiria nọchiri anya ya bụ Oriakụ Ebele Obiakonze mere ka amata na akpọkọbara ya bụ otu iji na-enyere ndị ụwa na-atụ n'ọnụ aka n'ebe metụtara ahụike ọkachasị ụmụ nwaanyị na-arịa ọrịa kansa. Onye isi ụlọọrụ Anambra Broadcasting Service bụ Maazị Chris Molookwu mere ka amata na ndụ mmaghị enweghị ike inye onye ọka mma ihe ekwesị ma tee ndị otu a maka ya bụ ọkpa dịka azọpụrụ ma kwe nkwa na ụlọọrụ ABS ga na-alụkọrịta ọrụ ya na ndị otu a iji hụ na enwere ọnọdụ ahụike bụ ịgba na steeti a n'ohu gasị iche ka ndị ritere ya bụ elele bụ Oriakụ Kamaka Okoli, Tochukwu ka Mary Nwosa nakwa Chigozie Nwankwọ toziri ASA Women USA Incorporated maka afọ ọma ha ma rịọ Olisa bi n'igwe ka ọ na-egozi ha site n'Ọka. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.